ya bụ ya nne okwu agụlụ ije oche ya na nna m bụ nwanne nna wawụgo ji ya bụ chude ọka bụ ọsụna onwere onye na-akpọ mba na-ewo okeke wabịa ọ sị na ọ dị na nwatakịrị wakelie di na agụleri wee ji ele ije oto wee lu agụleri dezie nụ na ọ tụrụ atụ o ji amụta nwa ọgwụ anụ onye ihe dị ka mmụrụ wee ji elije anụ ọlụ ọkpọkọrọ ọgwụ anụ onye ihe dị ka mmụrụ odogwu na-akụ omeri nata iwe adịghị mma iwe oji obi ekwechi ọ sị na ndị ahụ ya iwe ngwali chukwu oge gbuo mkpa na-ewo ọ bụ na gị bụ chi m ị ga-ebute ego ngejikwa gị ebe isi m uche dịgo luo mako n'ibe m gbamgbam na m ga-emeri iwu nne m lọda m nọ ine aba m lọda m chiwaba nne dọba daalụ ọgwa ndị agadi nwa baka ịwala ozu ahụ iwe iji gbọ ndị frens awa nọ ya alụmọ ọgwa ndị agadi nwanyị n'ọba ebe akwamozu agwadogo m ịgba ọgwụ a ejere m ụjụ asa ajụrụ m asa na omenanị ajụgwuru m ndị ụka kedu ebe m ga-abụ isi gbasị na anị ana m ụka ọnụ anyị m esi ngọ iwe ji nọrọ na anị ana m ejere m ebe ọzọ gbakwuru ogwu enube eze nwe eze nwanyị onube gere gị nwe eze anị n'aka ji iluwa mmadụ ebe ga-edute esu na nna agolo onu n'aka ji nwere ọsọ woli jebe nne nna m enube eze onube gere ice onye nna ya ra lori eji ọba agbawa ụzọ ọgwa nna gị ya bụ anya na m ozigbo oge ori ọgwụ agụgụ ọkụ n'aka ji gbuo ọgwụ agwụ nwata n'aka ọ na-elegbu ya ọgwụ anaeze ahụ okwu enyi udekwe n'abalị chụmụ ebele akwadobe ije ajụjụ ka m ga-esiga ije iwe wale chụmụ ya mịo mụ kwadobe ya kwado mbịa n'asa egotere m ọchị maka ọchụgo oke m eze nwa mbụ ihe agbagwuna agbagwu egwu ọ ga-apụtara rekọdụ achọ m ka ntị ezi ahụ unu niile n'egwu a egwu ndị akwachi mbanefo oke ka na mbanefo oke ka na mbanefo oke ka na mbanefo oke ka na
osisi na-amị ego na-agụle Anam gosh daalụ ndị nne gị na chidodo so tielu ma ruo ijonlo chidodo akụnyele n'ime agụle riba anyị nube gere gị chidodo uwechi mere eze dodo daalụ nwanne m osisi na-amị ego anyị akwadozigo nwa bụ ọnọdụ yoshi ị ga-ebute ego nkeji nwe kwago under 3 weeks obu eme ego mmadụ na-achọ igwe ozu oje ebite ego anara m mmadụ ụwọ naira o nwere onye njeli ibi ya si ya bụ ihe eme ego na nna agbakọ ebe ọkwa under 3 weeks o ji igwe mụ nnukwu ego kwesịrị ka m nwere kwuo ibe mụ gbamgbam ego akụli ibe mụ gbamgbam ibe gwara chukwu okwu ebe ọ bụ na ibute ewu ego na m ga-eburu gị ebi na anọ pụtara 800,000 ọ nwere 200 ọ bụrụ 1 million ka nna akpọrọ unu mana bifo mbutesie mmanya ọkụlọkụ 1 million ka nna akpọrọ unu ewu karịrị akarị mama na-agbụrụ ya ọnụ mba na-ebo ana m agbụrụ gị ebe ọnụ a sị m iwu ewere gị a na-agbara ihe ọba iwe wena mmadụ ma mmiri tụsịba ijeso abụ m ndị mmiri ọmakala etu a onye ọchịrị mma mgbe m na-eti egwu a adanna m pụta ya bụ ụdọkụ ude ya bụ onye izizi nke nna m mụrụ n'ahịa ụdọkụ kpọrọ edezi na ọtọ ọbịa mma abalị na mma ọgwa na ọbịa mma ya tọrọ chukwu jido onye akpọrọ chukwu jido ya tọrọ anamazọ gịnị ara nnukwu mmanwụ ya bụ anyanwụ ka gị bụ nnukwu mmanwụ ibu anyanwụ a iwe were mmarụ mgbe m na-ekere oge abido egwu ahụ ka njụ ọnụ mmiri ozokwele o nwere ime ojii zọọ ka o belesi amụ all power belongs to river ya kalekwa n'ọdị ya ijojo nna agwago iwe na-agwa chi onye na-ewu ite mba iwe na-agwa chukwu oge mgbuo otu o si lote mụ ka o lotekwo ndị ọzọ ya bụ ndị bịalụ maka mụ ijojo ya ka o lotere ọrịa alino ijo iwe mele tó mọ ya mi o mele ẹni chọta lọ mọ ugbo eji bịa ije ka oge ji wa na ọ ga-amanarị ya ndị mma oge zuru
igwe m mgbu ya igwe onye ji elejuta ahụ ya ka eji ambụlansị bụ ote ebunugị ya mbụ ọgwa na onye nwụrụ gbogbo ejeleje ajụta ahụ ya ambụlansị ka ndị bụ otu oshi ambụlansị anyị bụ ojele wutikọ ọhụrụ arụbenago arụtogo na ama m n'otu a ka ọ ga-esi ebe jụọ m ihe o ji igwe mma ụlọ ya weze dike kemgbe 3 days ka m si bụrụ ọnụ anwụrụ m mmiri ma kolikoli n'aka ji ihe echi m ihu mmiri alizo ọgwụ a na-ekịta ka m ji lie nri eji m danwụzie mmiri ya ka mmiri ji zobe ka nna agwa ụmụ ya akọla unu iwe na-eme adịrịsị injinia rekọdụ egwu a ebe a na-efe imewiri ihe mme kemgbe nwanne ya na nwụsikele oke gị jenwelu otanị onye nwere ọgwanụgọhọ n'ọgụ iwe chọrọ ka ngwa unu niile mmiri ozizo bụ iwe ọjọọ mmadụ kwụ ọka n'ubi ọ naghị ochie ka mmiri izolie ka ọka ya pụọ mmadụ ka ọjị ọ naghị ochie ka mmiri izolie ka ji egbuo ụma onye kwụrụ ọsọ na ya ochie ka mmiri nwa masị ọsọ mmiri osi anyị ajụ oyi ọgwa anyị ajụ oyi iwe ojii zoro a ga-akọlu akụkọ ogbochi ebugo iwe niile bụ ihe ọjọọ na ndụ m otu o si gbochiepu ya ka o si gbochiepu onye ọ bụ nna ha nne m oge ozi enwere chukwu oke m bụ okechi igwe m mbụ ihe eze ọha mbụ ihe ihe shinyere ya n'ụwa aka ihe shinyere ya n'ụwa aka ihe shinyere ya n'ụwa aka ihe shinyere ya n'ụwa oke shinyere ya n'ụwa aka ihe shinyere ya n'ụwa aka ihe shinyere ya n'ụwa aka ihe shinyere ya n'ụwa aka ikechi ogo ogolagbo ọgụ ikechi zara ụwa nwanne agaghị na-asọ ụsọ ịzalezere ụwa iji za nwa bụ agha ije n'ụwa n'osiri ike onye mara ndị anyị na-eze ịmara onye na-eze onye kpọrọ ọhịa gị o nwere ngomesi ogbu oyi chi maka oge a ka anyị mechie onye maka ibe achọ ọkwọ mmadụ ibe a na-achọ ọkụ achọ ma mmiri na-ezo ọ na-achọ ọgwana maka ndị egwu ndị egwu
edozi unu n'obe anyị biko doziela ha ebi di na-edozi unu denze ọgwa na ihe onye agwụrụ ya n'ọrụ bụ na-eme n'enu ibe edozi ụlọ biko doziere na ya ụlọ akụrụ ọnụ na gwa ibe ji buru ibu nwe atụgwa na-asụọla ọrụ ọbịa o nwere ike olu echi niile ya bụ chukwu oke moo o nwere ike ịnọrọ onye ọzọ ụwa ka nna kpọrọ onye ọbụla dị n'aka ada n'aka aja ya nọrọ onye chọrọ m nwa m nwa na-ekwe ọka ahụ ya nọbụrụ si pụrụelu ọ na-anọrọ usoro ya ọ dịghị oji bịa wudo mgbo aịsụ ọnwa m ọrụ ya oji enye nsogbu ozi hụ ọ na-arara alụ awọ bụ ozu dị ndụ gị na aka na-eti na-adị na mma gbogbo